governor onye oshi gara ukwu oshishi gbam report, right? Were aka lụkwasa n'elu oshishi na-aka inyo wile hem require wo otulagi kwesịrị na oshishi gbaga na-eshi asho oshishi ya wụrụ ma enwe na ihe otula mere gị ya wụrụ ma enwe na ihe otula mere gị na gị were dụọla m isi then ikwechikwara iwere ọnụ gị apama na oshishi ga-ewere aka gị ọmụ na gị ọwa aka ka mụ na gị na-alụ. Now listen, number one is too cold. Especially put up here. Only on Chicago, mother is very cold. Emeren ga accuse no tulagi. Emehum ga accuse na akaki. Emeren ga accuse no onu ge gwaramu. Emehum ga accuse na akagi. Now listen. He kweshiri imewu ibelo shishi na. Ge were otulagi apama no shishi na. So ukwara me were amu bana go tula. Enwekwala amu bana go tula before. Ogechi adugide gashi ya oshishi kubu Ogechi. But Oruma we joke that otula ge. Enwekwala amu jiri banya that this thing should judge you. Now Jpac, you went to this particular place. You did not tell this your local oshishi called Habarashia. N'ime na Ogechi accused na mpaya repuru ya. N'ime na Ogechi accused na ọ tụrụ mpaya nga. N'ime na Ogechi accused na mpaya rịọgide na arịrịọ agụ agụgbuo ya. N'ime na Ogechi accused na ya gburu mpaya na ọwụ COVID. N'ime na Ogechi accused na ọ mụrụ two imbecile which ka ewu otu agewu mpaya ọpara nne ga awụrụ mpa the other one. N'ime na Ogechi accused na enwere video iji ya na mpaya na alụ ọgụ. N'ime na Ogechi accused na pụtara na social media na-ezicha ego were ya rie ego nna ya onye hụ nna ya debere ya. N'ime na Ogechi accused na mmanya jikwara gbashawo gide ya mpaya ji chụpụ ya. N'ime na Ogechi accused na mpaya jikwara nọrọ ebe ọ nọ agụ ya na hospital. N'ime na Ogechi accused na emehụ ihe isi Ogechi ọwụ traditional wedding ya na Anambra state no n'Imo state ka emere traditional wedding ya. N'ime na Ogechi accused na abanishiri mmanya banishi ụmụnne ya n'ụkwụ ha gakwa akpọ na Osumenyi na ndị Osumenyi ha nsịrị ọkụ na ụkwa nwa ha. N'ime na Ogechi accused na ya na egbe igwe mere 70-30 egbe igwe scam Ogechi collect 30%. N'ime na Ogechi accused na ọ bụrụ gị nwa buputere dead picture mpa Ogechi na Ogechi mere accused. N'ime na Ogechi accused na mmanya na-agba ashawo. N'ime na Ogechi accused na ọ nọ na club na ọ na-agba stripper na always stripper. N'ime na Ogechi accused na ọ mụrụ 3 different men nwa. N'ime na Ogechi accused na Ogechi ji NGO ya scam ndị mmadụ rie ego ha. By then you kwuchazi all this thing ga-abịa gazie n'oshishi ahụ ya wụrụ ma everything you kwuru na ọwa eziokwu gbasara Ogechi chere na-atụgide na oshishi ahụ na ya kugbuo mụ na ọrụkwana na ọwa ashị that this propaganda Hebrew the whole bloggers a na-ebu ya na ọ wụrụ ma ọwụkwana eziokwu na ihe a mee gịnị na echebewe gị. But na ọ wụrụ na everything ị na-ekwu eziokwu ka oshishi a chebe gị. But na ọ wụrụ na ọwa ashị na ya kugbuo gị. So you need to go back there. Je were otula gị kpọọ hume shiana na mshi na a na-ara gị dị ike na a na-ebe ndị gị akwa ịchọrọ ịga n'omenala. And number one is that ị gara na chọọchị ga-agba akwụkwọ barely a month ago ga-abịazie na agbara bịazie ebe shabara nwetara gị justice. You cannot serve 2 masters at a time. Choose the one you will serve. And another one nke ka ibe ya wụ mụ na gị shi na mba na-ese iwe onye ụkpọ awụ m onye Osumenyi. This mba na-ese mere anyị ji wụrụ one accord. Ị kwesịrị ije na Osumenyi ebe m shi pụta ụwa shi agbara ọsụ na ị na-ebutere ha nwa ha mere gị accuse.
get table ụlọ agbara ọsụ na agbara ọsụ ọwa eziokwu na unu mere nwa unu apolish na ọwa eziokwu mgbe a chọrọ ịkwụ ụgwọ isi nwa gị na ọwụ n'Imo steeti ka a gara aga kwụ ụgwọ isi nwa gị get table ụlọ ha all this accuse mere mụ present zie your case gaa n'ụkpọ onye ukwu gbapụ ụkwụ gị gbara ụkwụ ọkpọrọ gbapụ ihe ịgba n'ụkwụ shi ha na ị bịara n'ihu ha bịara ishi na enwere nwa mba na-ese jikọrọ mụ na gị na nwa mere gị accuse na sosoten ga-apụta na social media bupute nna ya ga-agwakwa ha na ọwụ gị na ọwụrụ na ọwụrụ gị nwa buputere nna Ogechi deny ha na ọwụ gị na osisi ahụ ị gara na ya kụgbuo gị na ala ụkpọ ka ọ kụgbuo gị na ala osumeni ka ọ kụgbuo gị but na ọwụrụ gị nwa buputere picture ị ga-eje deny ya gaha ya people na ha bịa claim mụọ n'ọha nwa na the same thing o na ya kụgbuo gị but na ọ bụrụ na ọ bụrụ gị na ya chebe gị na ya chụwa Ogechi picture na-esere mụ na-agụ okwu this particular picture na-esere mụ na-agụ okwu ị pụtara ị gwara osisi ahụ na ọ picture na picture ahụ Ogechi na-eme gị accuse na ọwụrọ gị nwa buputere the picture that I'm accusing you wrongly ị bịara bịa gwa ha na picture m shigị na ebuputere my father or na I post through that picture with a good intention. You have seen all types of pictures. The only one you chose will be my father on a critical condition. Now his vulnerable state. They will choose that one. Now because they like it. In to wish you Okeke Dr. Professor Timothy Okeke rest in peace. Because we may have because in a one saga to use it to mock me and give it to my enemy. All these things in video, you need to go back and start from the beginning and state the facts. You need to start from where the problem started. You need to tell the Abaraki or Washishigi. Let me tell you one thing you don't understand. Ex-convicts have taken Ihejiri glory as a man. Because you know why? All and again, Abatage na Ebona Ochi. Because all on a Koragina, that three no Potalo before Jesus. So that Jesus is nothing. But you took your wife to church. Koga way dig inside the church. Koga way inside the church. So now, that is why your life can never be straightforward. Now, ex-convicts have collected Ihejiri Megiga, a great man. Number one, he has taken that glory from you. You guys met on Facebook. Yeah, the first time of going that place. And I get a Sarah with one dibia, Ishoku Saraganako. Ishina one dibia no Ganakoko. What Wadibia represent or Ganakwangana Gonshi. Good. Now, in a Oyangane Pesare, I'm gonna get there. In one meaning go up like a bishop. What have that got to do with you? Now he has taken every glory. I am sorry that a man who claimed that Ogen Watoria is using your brain. It's already made this thing now. You should have gone back to where you come from. Which is you allow this man to take your glory. Because you're not going your glory. You see how the so-called man you see how ex-convict over gage. Or in a desert now worship instead of you to go and table your matter to your own abara. Now ex-convict will go destiny. I pity you. Sagamona get continue. You must come and tell the world. You must tell the world why you must tell the world even no rape. You must tell the world even the video. You must tell the world even nana stripper. You must tell the world even lock my father ya ganga 3 years. You must tell the world even nam agogo. You must tell the world even mam na back on it. You must tell the world can injury putan. You must tell the world
ebe ahapụrụ ebe a ga-eme ihe isi ma gawa n'Imo steeti ga mee. You must tell the world ka ndị so many ji mee ma polish. You must tell the world all the lies you cook up with your fellow frustrated set of human beings. Na-ebugharị ya 24 hours today. Na Ogechi na so thing in ya. You must tell the world all these things you lie against me. Sagamona gave you ebe. You just started the main 5th World War. Eba Hebrew mga no Oshishi ahụ. Go back there and tell the Oshishi that ihe niile kwuru na uhu ka o shiri mee that you lied. Waya iso nso na ala niile. By then ikpe mam then continue. But ọrụ na ikpe amarom, we are not going to stop anything. Ikpe mam ma kwụsị. But ọrụ na ikpe amahụ ma continue. You must go back and do it at the right way. Chineke kpọkwa gị na this ex-convict ọkụ ndala.